a better thing, oh. Happy birthday, Mrs. Clementina Anyatonwu. 10th of November, oh, Kamuru Clementina, oh. 10th of November, Kamuru Clementina, oh. 10th of November, oh, Kamuru Clementina, oh. 10th of November, Kamuru Clementina, oh. Achalugo Wanyoma, oh. Achalugo Wanyoma. I'm happy to Wanyoma, oh. Clementina Anyatonwu. Yes, no. Happy birthday to you. 10th of November, oh, Kamuru Clementina, oh. 10th of November, Kamuru Clementina, oh. 10th of November, oh, Kamuru Clementina, oh. 10th of November, Kamuru Clementina, oh. I'm asking you, Wanyoma, oh. Achalugo Wanyoma, oh. Achalugo Wanyoma. Yes, and then Clementina Anyatonwu. happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Yes, and then happy birthday to you. Ogonogo ndu wale oji o. Inejeji na. Naka kamula da chalacha o. Ogoli malo bidi ya o. Asama negwe kene o. Happy birthday to you. Ogonogo ndu wale oji o. Ifagba ko ife mwa. Asim no adelegi ma o. Esi ne o. Happy birthday to you. Ọmọ lọ́bí di Nwanyoma o. Yeso kò lè Nwanyi o. Happy birthday to you. Adẹ́gbọ́n òbí bí ẹ̀mú mara o. Ndí nìyẹn kàkàlẹ̀ kálí o. Yesi nne happy birthday to you. Widows empowerment o. Yẹ ká yí di malagi. Yesi nne happy birthday to you. Ogonogo ndu wali oji o. Inejeji na o. Yesi nne happy birthday to you. Nwanyi kwụlọ kalibe ya o. Ọmọ obi di ya o. Osodi emaku o. Ndị na kwụlọ gwagwụkọ kalịla kalị. Yesi nne o. Anasio, happy birthday to you. Your loving husband, yo, is wishing you happy birthday to you. What can you do in one yo? Amalaka laka. Mr. Christian Anyatonwu, Odogun woke, Odogun eji malo bibio, is wishing you happy birthday to you. The grandson of Obibi, Amumara, isn't it Tempise? He must stay. Odogun Negwekene yo. Abato Lord Nimao. Abato Lord Namekene o. Ojaji Emoji Bienu. Onyoma na America o. Ojikaje Mogobia o. Onyoma na Maryland o. Eze Mogo o. Onyoma na America o. Your lovely children o. They are wishing you happy birthday to you. Chukwu Anyatonwu. Eze Nwanyi is wishing you happy birthday to you. Chukwu Anyatonwu is wishing you happy birthday to you. Obele mwasi mukene o. Chusu. Chukwu Anyatonwu is wishing you happy birthday to you. Happy birthday to you. Ụmụ Igbo niile na Maryland o. They are wishing you happy birthday to you.
Ọsa kachalacha o, nọsụ nọsụ o, ọzọ ụwa ndụ o. 10th of November o, ka mụrụ Clementina o. 10th of November, ka mụrụ Clementina o. 10th of November o, ka mụrụ Clementina o. 10th of November, ka mụrụ Clementina o. Ajalugo nwanyị ọma o. Ajalugo nwanyị o. Nwanyị dị mma. Amaobi dị nwanyị ọma o. Clementina Anyatonwu. Ezinne o. Happy birthday to you. 10th of November o, ka mụrụ Clementina o. 10th of November, ka mụrụ Clementina o. 10th of November o, ka mụrụ Clementina o. 10th of November, ka mụrụ Clementina o. Ọ masịrị gị ihe nwanyị ọma o. Ajalugo nwanyị ọma o. Ajalugo nwanyị o. Nwanyị dị mma o. Ezinne m ịgadị. Clementina Anyatonwu. Happy birthday to you. Happy birthday to you. Ajalugo nwanyị ọma o. Happy birthday to you. Nọsụ nọsụ bịa o. Happy birthday. Nọsụ nọsụ o, ọzọ ụwa ndụ biri o. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. Nọsụ nọsụ o, happy birthday to you.